Ụmụnne m, otu nwanne anyị nwaanyị bịara bịa gbotowara okwu a. Ọ sị na obi agbawala ya n'ọnụ ma esugbuole na unu ledele ihe nne ya na nna ya mere ya ma gwadele ya ma ya deserve ya. Ya gaa n'ihu sị m na mgbe ya dị 18 years old ka ya dị ime by mistake. Onye tụkwara n'ihe ime enweghị mgbe o dinaịrị na ya gahụ ahụ maka afọ ime, kama na ihe ọ na-ekwu owu na ya erubeghị n'ịlụ nwaanyị. Ọ wee young boy. Parents the boy kwanụ ha dị into the whole matter. Ha mere accept na nwa ha nwoke nwe nwa. Enwe mgbe ha lara azụ. Ọ ya ka afọ ime nụ ntara nọ na-ebu. The boy nakwa na-abịa ebutere ya ma tii abịa eleta ya. Mmanya abịa mmanya na-asụnwụ na ibe na-etopụta agba obi alụọ di. Ọ nọrọ n'ụlọ nna ya, n'ụlọ nna ya ka a na-eletegezi ya. N'ihi na ihe o ji kwuo taa, mmanya ji kwuo taa wụ nne na nna ke nwoke si na ha ga-elekọta ya nwa, mana ya ga-anọ n'ụlọ nne na nna ya na ha nwere reasons ha because of their belief. Ha dị religious na ebe nwa ha nwoke atọọla nwaanyị ime, that na ha agaghị edinai ya as long as nwa ha nwoke wepụtara ọnụ na ọ ya nwa afọ ime, na ha agaghị edinai ya. Mana religion ha na omenala ha na their culture na o kwesịghị ịnọ, nwa ha nwaanyị ekwesịghị ịnọ n'ụlọ ha until ha bịa lụọ ya. Mana ebe ọ ka wee young girl na ya nọrọ n'ụlọ ha, na ha ga-eshi na ụlọ ke ha na-ewetara ya support niile ya n'idiri. Ekwerekwe mpa ya ekwere, mma ya ekwere, no problem. Mana ihe a na-emezi every night a ga-abanwa ha ga-abagidere ya na ihe disgrace ile ha na ihe na-awụ ote o kwesịrị, ihe awụghị ote o kwesịrị ịdị. Na nwaanyị mba nnọọ mza. Otu nwoke ọgwụ nwere ego, ọ wee big man, o ji ego na obi hụ na their area, na the man just visit papa ya na mpa ya nọrọ na palọ na mma ya. Ha kpagide nkata kpate nkata ahụ nọ n'aka ya, makwana onye that man wụ. Enwunye ebe ọwụ ya amahụ. Ihe akwana first time ya ịhụ the man, na the man bụ oke moto. O bụ oke moto ya na nwunye bịa na n'ụlọ papa ha. Ọ ya ka ha dịrị ga-ekute mmiri, ga-eweta ke ya na-agba erigwe ngwa bata masị wetere mpa ya, si wetere the man ya ekutere the man mmiri, ekutere the man mmiri ọṅụ. Eme mpa ya si ga-ewetere the man saa this one weta efere. Ya na-abịakwana the man na-elekweni ya na nwunye na-ele. Ọ ya ka ha lawara, ha ewere ezigbo ego nye mma ya na mpa ya. Ezigbo ego gbara ọkpụrụkpụrụ were nye ha. Wee gwawa ha enwe ihe ndị ọzọ ọ gwawara ha na ya, ma ihe last thing ya nụrụ the man gwaga mpa ya wuo ngwanụ ka ọ dị, I wish her safe delivery. Mpa ya si amị. Ọ ya ka ha lawara. Ya makwana ihe ha bịara. Mma ya dịcha very bright, papa ya dị very very happy, dị very bright. Nwaanyị mba nnọọ mza. Mpa ya agwawa ya si ya bịa were oche nụrụ ọdụ. Mpa ya gwa ya sị na a ga-aga ụlọ ọgwụ echi ka a gaa lee ya marakwanụ otu afọ ime emedebere. Na ihe na ọ wee enyi ya nwoke ya na ya bụ ọkwụrụ mgbe ha biri na Port Harcourt, na ebe ha nọrọ rụọ ọrụ bekee before o gbọtara ihe ya elowe. Na enyi ya nwoke na akọntinue nọrọ na ugbu a na ọ nọzi ala bekee, na ọ just lote tụrụ ya bịa hụzie na nwa ya tụrụ ime ọkwa. O wee nyekwana ha ego so ha were lepụta ya n'afọ ime were nyeligewe nri na ọwụ Chineke ya mụ anya. So taa ka ya na mpa ya kọgara dịsị na-akụrụ ije ya na that man, kọrọ ije ya na that man, kọwakwa kọcha ya. So ka enwere ihe ya kwuru na kemgbe ekwere ime ke ube mpa ya iwekete na-akpachiri ya nkata na enwe onye dịrị ya happy. A ga-eji oji ya oji ka maid make sure ya dey happy in every moment. Mana ke ọkpawara nkata kọwara akụkọ enyi ya nwoke na ọ ga-awụ ego that man nyere ya hụrụ o nyere ego biri bụ nwaanyị mba nọ. The man biri mpa ya onye ego ahụ bịara na bọndụ ya. So ọ ga-awụ ego ka e nyere eme na obiọma ya. So thank God nwoke ka ya bịahulewehiwe ka mpa ya na-adị obiọma like this. Mpa ya gwa ya na agaga scan. Ọ ya ka agara scan asị ihe ebu n'afọ n'ọnwa nwoke. Mpa ya dị very happy, ṅụọ dị very very happy. Si yes nakwa ya ekwuru yes na ya ekwuru ịnụkwa na nwa ya ihe ya mụrụ na ọwụ nwoke na nwa ya nwaanyị na ugbu owu mere mkpụrụ ụmụ nwaanyị abụọ Chineke nyere. The rest ya mụrụ na nwoke. Mgbe mpa ya na-ekwu ihe ụmụnne ya baijule mahadum mgbe dịstịn mere ndị ka etoshiri ya, kọsọ ndị ka nwoke etoshiri ya nwa nwoke ada toke nta na-enwe ihe ọma that time.
na ya jikwere mụọ nwoke nwoke 4 before ya mụọ ụmụ nwaanyị na nwa ya nwaanyị butere ụkwụ ya ya na-ele ma mpa ya ọ dịzi happy na ya na-aga ịmụ nwa ọwa ọ chọzighị ka ndị nwe the boy tụrụ ya ime ka ọ chọrọ ikele mụzi nwa ka ọ gịnị ebe ọ mụrụ nwoke nwoke lekwana ihe o ji dị happy na ya na-aga ịmụ nwoke ya papụga ọ ya ka afọ ime nụtara ruru 7 months mmanya send ya to one woman here that lady wo olukro ka onye lụrụ di luko ka onye na-alụbeghị di because ọ naghị ya na ya bụ anaghị enwe interaction mana the lady biri onwe and ọwụ a qualified nurse a midwife he send ya to the woman nọ n'ụlọ this woman ka ya nụgidere this woman na-eleta ma ọbịa na-akwaji ya nwa ya n'afọ mana ọbịa na-agwa ya sị na ejikwere hụ this one na afọ jikwere mee ka ngwa ya bịa ka eseta ya afọ ngwa ya ga-enwe rest na ọ na ke this woman ka ya na-ehi ụra ọfụma na ọ webe ya na rie nri aba ya ahụ na ọ webe stress nọ kwọshi ya na ọ webe akara ya nọ the woman na-agwa ya na ya wee qualified na ya na-anọkwa ndị woman na ejikere yiri ekwa ndị nọọsụ gawa ọrụ na hospital ebe nọrọ emekwa ya alụ ọ ya ka o ruru 9 months nwaanyị a ga-azụta jụrụ ihe ya ga-eji amụ nwa gwa ya sị ya na time ya eruwele na ọ bụrụ that na ya wụ na ya anọghị ya time ya ruo na o lekwe phone number na kpọọ na ya nọ morning because of due date doctor nyere ya the woman na-agazikwa ọrụ abalị ọ na-agaziwa ọrụ ọkọtụ o ruo mgbe ime mewe bidoro ime ebe 6 from the due date doctor nyere ya ime omume bidoro ime ya ebe 6 mgbede ya kpọọ the woman na mmiri agbawala na the woman kwachara signs ya ga-enweta na ihe ya ga-eji ama na ya ba na labor ya kpọọ the woman gwa sị na mmiri agbawala na ụkwụ na-ataji isi ya gagazighị ije the woman etie were oso were ije lorute bata dress ya ozugbo prepare ya kwado echisha ha tools ndị ọ na-eji amụrụ nwaanyị nwa before mana this woman amụọ enyere ya aka ya mụọ nwa ahụ nọ mana mgbe ya mụrụ nwa ahụ the woman anụrụ nga gbaa ya otu ọgwụ awa gbapadekwere nga ha na ọ na-abụrụ ya enweghị ọzọ akọrọ ya amaghị the woman agwawe si chai na ya gbalịrị kama ọ na Chineke na-eweta Chineke na-ewegharakwa na ya ga-aṅụrịwa a young girl dịka ya ịmụ nwa without alụmdi na enwere ihe oyiri na ụfọdụ ụmụaka na-abịa nnọọ ụwa ịbịa kpaghese dị nne buru ha n'afọ 9 months kpaghee ihe ihu na ọ wụ eziokwu ọ mụọ na mana ọwụ na ọ kpere na ngwa mgbe mmiri ahụ gbawara ọ ya na ya nọ ya mmiri ahụ agbawa na nwa ya anaghị enwu na because na ya abịahụ ngwa ya lotahụ ngwa because of distance ebe ya si elo and mmiri nwa gbawara ọ na ngwa mmiri nwa gbawara ya nyere ya aka nwa ya na-survive mana Chineke mere ọgọ isi ya pụta nwatakịrị nwa ya adịghị ndụ na-enweghị ihe ya ghọtara ya gwa nke nwoke tụrụ ime na ya amụọna betu nwa nwụrụ anwụ nne na nna eso no problem ha kọwa akụkọ ọnụ na nwa ya nwụọna ha bịacha bịa eletacha anya bịa sị ya dat na ya wepụwa obi na ọ wote Chineke na-eshi eme mana mgbe ya bịara bịa banye nwanna mmadụ bịa ghọta mmụọ ya na-agwa ya na nwa ya dị ndụ otu obi na-asị ya na nwa ya dị ndụ ya kpọọ oke nwoke ahụ bade na o ruole n'ịlụ nwaanyị and ya na ya abụọ na-ekwuritakwa na ha abụọ na-ekipụkwa in touch ya na ya abụọ na-ekwurịta ya kpọọ ya gwa ya that na ya na-enwe feeling that na nwa ha dị ndụ ke nwoke asịrịli na-ele otu o si mara ọ gwawa ya sị na ihe eji na-agwa ya wụ na lekwe movement mma ya na mpa ya mekiri lelelelele ke nwoke sị na oke na ha ga-get to the root of it nwamba nọ mza ọ sị ke nwoke anụrụ nga by then ke nwoke ahụ anaghị erule 36 years na ya onwe ekwenụ achụwala 28 years na ha abụọ ka na-akpakwa mana ọ wụzi secretly n'ihi na ha hụrụ onwe ha n'anya na ọke nwoke kwanụ first boyfriend ya na ihe a na first mistake ha na still that even nwa ahụ meziri bringizie ha abụọ together mana ọzi ka nwa bịa nwụzie still ha nọkwa together mana parents ha amaghị ha abụọ bidozie their findings mgbe ha bịara bịa toru anya ala ya jụọ mpa ya aha nwoke ahụ mpa ya gwa ya the guy ya bịa search aha ahụ na Facebook search nweta aha the man mana onye o ji mee profile picture wee a young boy nwa nwoke ahụ abịa yiwezie this guy na ya na ya abụọ kwụrụ mụ dị nwa ha abụọ kpọkọta isi na-ele the child na-ele the boy ele ya ha elegide ka nwoke ebido follow ya up
gwa ya don't worry na ya nọ n'it. Otu a ka esi fologide Chukwu eme ebere ha mata ebe this man bi. Obi ha ala bekee ọbụla nwe ala bekee ọbụla obi. Ọ ka bi Port Harcourt. Ye trace ruo rutekwenu nwetekwenu this guy hụkwanụ this boy. Ugbu a na the boy abịala bịa gwa ya ahụ n'ebe that man bi from business ọ na-eme and ihe niile na ihe ndị ọtọchị esi ere ahịa ma gịnị ma ihe ndị ọ na-ekposagasịrị ya gara dia like a customer na ọ otu esi nweta trace nweta ụlọ ya na nwa ahụ na o yiri ya na nwa anọ nwa ha ọ ya ka ya lụrụ ya gwa ya don't worry na ya hapụ ya for now ka ya lazie gebidezie her own investigation ebe parents ya nọ ka ọ hapụ ịdị ka etekiri ha na wee because ihe a nwere ike ime ha nye ha off balance or send her to prison ma ọ na ha ga handle this matter well. Ọ ya ka ya gara ga gwa mpe ya that na ya agalaga hụ nwa ya nwoke na ya hụ na nwa ya nwoke na ọ dị ndụ na e nwere picture and video evidences gosiri that na nwa ya nwoke ya mụrụ na ọ dị ndụ na ihe a ji sị ka ya gwa ya wo before ya na nwunye ya gaa prison na nka na ọ wee ego ole ka that man kwụrụ ya iji mụọrọ ya nwa nke ige. Mpa ya sị gịnị ka ọ na-akọ na nwa ya kwa nwụrụ anwụ nọọsụ ya kpaghere gị elekọtara ya gwawa mpa ya so kpọọ that nọọsụ ka o kwuo ihe ọ maara because na ya akwa ya na ha treatli Igbo ka parents ya ka nne na nna ya ha achọghị follow up na ya were this matter gaa police na ha gakwa ga mkpụrụ ọkwa ihe egwu ekwugekwe ya ha ga-agọkakwa mkpụrụ na the boy tụrụ ya ime nwe mgbe o dinaire enwe mgbe ha sị ha agaghị alụ ya asị ka elepụta ya n'afọ ime na enweghị mgbe ha jụrụ ya ego eji elekọta gakwana na ọwụ ya na mama ya wetaghị na ọwụ ndị ka tụrụ ya ime the boy tụrụ ime parents ya wetaghị the money na ya hụ the reason ha ga-eji send ya off to ebe a na-amazi otu eshiri mụọ nwa ruzie na enyi nwoke jiri bịa na that day that man bịara ya hụrụ ego o biri ya na ihe eji na-agwa Igbo otu ugbo ya wụ nwa ya na ya biko mee understand because aga police station ya kọwa ihe ndị ahụrụ and ihe eji agwaga this thing now na ha agala hụ the man ebe obi na Port Harcourt na ya ahụkwala na nwa ya nwoke na o lekwe picture of nwa ya nwoke and ha ahụkwala hụ the boy na onwe ihe ọ chọrọ ịgwa ya na ọgwa ya ka ha mara otu esi efule ọ wụrụ ego ka the man nyere ka balance ya mana ihe eji na-agwa ya na ya agaghị ahapụga nwa ya nwoke ya mụrụ. Mpa ya ewe ọnụ ele mmanya ele ha elekọrịtawa onwe ha sị nọkwa nkwere ihe mmadụ na-ahụfụ ha nọzi na-ele ya ejiri nwayọọ pụwa ebe ahụ ha na dị silent mgbe ya gbaga ntị ka ele ihe ha ga-ekwu mgbe ya mere ka ya pụọla na enwe eke n'ime ha kwuru okwu ha just na-ele onwe ha kporo ha elegide ruo n'abalị mpa ya akpọ ya si ya na ọ bụrụ na ya chọrọ isend nna ya to prison na ya fine na ihe emegawo ka emegba ya ihu wepụ ya ihu ka o nwee ike face future ya without distraction na ọ bụ eziokwu nwa ahụ dị ndụ egbughị ya egbu the most important thing wee egbughị ya egbu na nwa ya na ọ dị ndụ na ya mere ihe nna ọbụla ga-eme nwa ya tụrụ ime n'ụlọ na-alụghị di ga-eme na ọnwụ na ọchị send ya to prison na ya ngwa jikere na ya dịla ready ịga ebe ahụ ga nọrọ ya nọrọ ga-adị disappointed kpọọ nke nwoke gwa ya silekwa ihe mpa ya kwuru na nwa ahụ ha anwụ truly na nwa ahụ that man kwu ebe a na ọnwa ha mgbe a ka nke nwoke ji ga-emetụrụ parents ya kọrọ parents ya ihe mere na parents ya etie okporozie ha ga meet the man ebe obi ebe ya mere investigation find ya out ebe the man bi ha ga hụ the man hụkwanụ the boy ya mata ahụ feel like mgbe mmadụ hụtara na onye ha na ha bi n'ọwụ parents ya ọsị parents ka the boy a ga-meet the man na nwunye gwa ha that na ele na ụdị ha ji nweta nwa mgbe ha na ya nọ nwa ha kpọga nwa ha nwoke because a jụrụ ya sọ nwa ya nwoke dị ọkpara ya after ya na nwunye ya mụrụ 5 children na ka e bịara last na ọ dị ọkpara ya papa ya jụwa ha sị na ele ote ha shiri nweta dị nwa ha ya na nwunye ya mụrụ yes papa ya gwawa ha sị na ọwashi na ha gara ga emeetie family dị otu a werekwe na ego nye nwa dị manụ duru dị ime n'ụlọ amụọ dị nwa na ọwa arrangement nwa ahụ ka ha ji nweta this boy na this boy na ọwụ nwa ha na ọwụghị nwa ha na ọwụ ha nwa mụrụ na ha nwetara nwa illegally and o kwesịghị ekwesị and the girl mụrụ dị nwa ọwa young girl nwa 18 years na ọ bụ eziokwu at 18 na ọ ghọọla adult mana ọ ka wee young adult na ụdị ha ji nweta nwa ahụ na ọ dị very very wrong na o nwere ike send ha abụọ to prison the man rịọwa parents ke nwoke na parents ke nwa ha biko na ka emezie ya emezie na ole ego ole ha nidiri ka enye ha na ha chọọ ka this boy mata na ọwụ ha mụrụ ya na ha bọndụọla with him dị ịhụnanya ha enyere na ọ dị too much na ọwa ego ole ka a ga-enye ha
ka ha hapụgara ha nwa na ka emezie the adoption ọ dị official na ole ihe ha chọrọ biko na ha kpọrọ nwa na mkpụrụ obi ga-eke ha na ha ga-anwụ. Ha ebido kwuo okwu na-emetụ n'obi. Mpa ke nwoke na mma ke nwoke sị ka ha laga eche ya eche, ka ha laga eche ya eche ke nwoke na ya bụ ọkwụrụ mụ nwa propose marriage. Gwazie mpa ya na ya chọrọ ịbịa lụọ nwa ya nwaanyị, ka ya gwakwa ya na ya agbaga hụ ọsọ na Nwamba na m hụ this boy nwatakịrị na mma, very very handsome boy. Nọ ya ka mpa ya sị na ya ajụ na ya bịala bịa ịlụ nwa ya na ọ chọrọ iji marriage bịa buo ashiwa ka ya na ya nwa ya nwaanyị bịa fight tụwazie nwa ha mụrụ. Ke nwoke ajụwa ya sọ o kwesị ha ekwesị na o were the first issue ha ga-ere nara ego tii na akpa na-akọ ihe ọ na-akọ ebe a. Na Nwamba nnọọ mza mpa ya gwawa ya na ya dị ready ịga prison, na ya ebupụta okwu a ka etreat na ya ga-adị comfortable na prison knowing that nwa ya nwaanyị sendere to prison than ihe akọga ebe a ịmụkwa nwa n'ụlọ mụọ nwa n'ụlọ. Na that man azọ na nwa ahụ na sometimes people na-enwecha nwa in different areas ha na-amaghị na ha ọnwa ha. Ihe ozi ihe ọ gwagazi ke nwoke ya na ya bụ ọkwụrụ mụ nwa na ya wepụga obi ya ebe ahụ hapụga nwa ahụ na oles ọ dị ready isend oge nwoke na oge nwa to prison, na ha ga-adị ready ịga prison ahụ a na-ekwu okwe ka ha gawa ebe ahụ, mana ihe a na-agaghị emewe ka bụ ashiwa ihe garala aga. Ha ga-eme ite ke nwoke zụrụ nwa sị ha biko na-arịọ ha na ihe onye ka akpụ n'ọnụ wee ego ole ka ya ga-eweta. Nwamba nnọọ ike akwụrụ ọtọ gwụ ya. Ya sị na ụmụnne ndị ke nwoke etochiri ya wee gwawa ya na ya bụ ụzọ weta ihe ihere before ihe mere na-eme, na ya nwa send ya their parents to prison, na ha ga-aghọtakwa na ya ga-eme ya ghọta that na ihe o mere adịghị mma, na ọwụhụ parents naanị ya na ọkwa wụrụ parents ha kwa ka o sendịrị to prison because okwu ọ na-ekwu ọ pụta na nne na nna ya ga-aga prison na kwa ọ dị aware na ihe eji agwakwa ya ka ọ dịkwa mbụ mara na o wetara disgrace ebe a gawakwa ga atọ ashiwakwa fu ashiwa ihe garala aga. Bịa ugbu a bịa na-akọ akụkọ na-eso akụkọ ndị keshi ebe na-threaten ya na-enye ya emotional na blackmail ya emotionally, na parents nke nwoke na-emecha ka ha chọrọ ịnara ego na ya na this boy mụrụ nwa ya na ya abụọ mụrụ nwa duzie loan na m judelu unu na ya gaa n'ihu na ihe ya chọrọ ihe na ke nwoke a conclude na ha chọrọ ịkpọrọ nwa ha, mana parents ke nwoke na ahụta that na ihe this man azụọ na nwa ya etolite and otu ile ego ti ihe niile ebe o lejigo ya anya ebe ọhụ ga maka ya so ọwụ destiny that young man na ke nwoke etolite na ọwụ na-agwa ya ugbu a na-asịlekwe bụ ashwa he may feel out of place. Ihe ya advice parents ke nwoke gwagazi nwa ha nwoke ka onwe accept ka ha nara ego ha nwa abụọ ga-alụọ ga-amụtashọ ụmụ ebe ọzọ ebe that boy amụrụ ya n'obi naanị ya nwe sọsọ ya nwoke ebe ahụ ihe niile that man nwe and the man nọwe big man si hapụga ya ebe a ka o claimụrụ ebe ahụ ka ọ nọrọ ebe ahụ establish na ọwa ebe destiny ya denwere ya ka ha narazie ezigbo ego ga-emekwa ya a rich man ya na nwunye ha ga-amụrụzie ndị ha na-amụrụ hapụ ịbịa bụ ashiwa. Nwamba nnọọ na m juderele ya ụmụnne ihe a mpake nwoke nọ na-agwa ya na ha hapụwa wee ka ọwụ ya ha agaghị ekele mụrụ nwa ha na mbiko na mpake nwoke emechara kpoo ya si ya na ọwụghị ịmụ nwa wụ the problem na ọwụ irezi nwa ahụ establish nwa ahụ kwụnwa nwa ahụ ya nọrọ ọfụma na ọwụ the duty of every parent onye ọbụla zụrụ nwa ọ bịara adopt ọ zụrụ azụ na ụdị ọbụla o ji nwee nwa ugwu o ji Chineke bi n'eluigwe wu ime ka sure na nwa ahụ n'ọfụma na ole anya the joy of every parent wụ ka nwa ha nọrọ ọfụma establish nọrọ ọfụma na ha na-elegodo nwa ahụ anya na o mega ọfụma na ọ dịrị ha enough na ele anya na nwa ahụ na ọ nọ na big family na that man na nwunye ji ego too much ha nwegasịrị property all over the place na ha dị rich ha na-agba abroad na-apata abata na ụmụ ha ndị ke nwaanyị lụtachara oke di na nwa na ọ nọ ebe na-enwe onye na ị ga-adọ anything na advice ya ga-enye ha na ọkwa suggestion mana ha sị ka aga n'ihu gaga dọwa nwa ahụ na a ga-adọtakwa ya mana the man na nwunye ga-agakwa prison na nke ha kwa even parents ya onwe ya ụkwa nke nwaanyị mụrụ dị nwa na parents ya ga-aga prison, 4 of them ga-aga prison mana n'obi nke ya asị kwuo na ebe ha abụọ dị very much young nwa araga ha ahụ na ha ka ga-amụkwa more mana the most important thing na ha adịla aware na nwa ha ahụ na ọnwụ ha anwụ and onye ji ọfụma na ereziri ọfụma na nwa ha amụrụ ya n'elu ego na sị hapụga nwa ahụ ebe a destiny ya denwere
na destiny emene ya a big man na nwa na aga kpọpụta ya ugbu a na enweghị much edenwere a ga-eji akwado ya si hapụga ya ebe ahụ chi edenwere na ebe ha chọrọ ịlụ na ha ga-alụọ mụrụ ụmụ ndị ọzọ mana ego demand ga-eji enye ha ga-eji establish ha ga-eji gbado ụkwụ wee pụkwa ndụ na ha chekikwe ya ọfụma leekwe ihe ya gwara ha. Nwaanyị mba nọ na mgbada wederela ụmụnne ihe nọ na ole ihe ha si eme ha mege ha abụọ advice ime ebe nwatakịrị nọ ebe ọ nọ ọfụma na ọ nọ n'obi ukwu ebe a na-apa ya ka akwa ebe a na-ele ya ebe a na-ahụ ya like young prince na ha agaghị eklem nwa ha mana eklem nwa ahụ na parents ya ga-aga prison na the man na nwunye zụrụ nwa ahụ raised this boy gakwaga prison na nke ha because unless ha nwa release the boy nye ha n'obiọma mana ele otu the boy ga-eshi efili because ihe a nwa ereziri with silver spoon ha gbapụta ya ọkụkọ ekwe anọ with them ọ ga-enwe nwa ahụ mgbakasị ihe ọ ga-aga wrong na si biko si na nwa advice unu ga-enye na unu nye na ya dị confused na unu si na unu kwuwahala that ya hapụgawa nwa ahụ ebe ahụ ya na nke nwoke ebe ha chọrọ ịlụ na ha ga-alụọ nara ego ha just mention their price nara ego ga were lekọta ndị ụmụnne ndị ka ọzọ na-aga ịmụta fine na ụlọ sokwana ya agaghị ekele mụrụ nwa ahụ onye na-aga prison ga prison that is ma ọ bụ na ha achọghị irelizi nwa na ọ ya ga-ebute prison mana akpaga ha nwa na obiọma fine no problem mana ụdịka lifestyle eji etrain ga eji bring out this boy to that age ọ nọ na ya na ụdịka lifestyle ihe nwa na fly plane aga abroad abata ha na-akpọ aga vacation all over the country na ha amaghị otu ha ga-eshi enyekwe this boy this type of lifestyle na ọwa ịkpọpụta ya ọ ga-damage this boy ka ọwụ hapụwawa ya ebe ahụ ha ga-alụrụ mụwa nwa na ọwa ebe akara aka bugara that young man na ebe a nabatara ya na-apa ya ka akwa mee ya dị very happy akpagaghị ya agwa ọjọọ na ihe parents ke nwoke na-ekwu sị hapụgawa the boy ebe ahụ ọ nọ mana at least ha eletịpụ anya ha ahụ na nwa ha nọ ọfụma and ọ nọ ebe elegị na sị hapụga ha ndị ka nyega advice na ha suggest ka sị hapụga and then ke nwoke kwere ya na ya abụọ kwụrụ mụ nwa na ọ dị aware na ya na-efolo page ọ ya nwa suggest si agbata wederele nwaanyị mba nọ ihe nke eledele ihe ndị mmadụ ga-agwa ha na nwaanyị mba nọ na mbiko jụọrọ ya ụmụnne na-ele ihe unu si ya mee at this point ụmụnne ma ọsọ m bịa gbotowara ọnụ ha bịa ebi na comment section ha chega ọnụ biko enwe nnọọ ihe unu ga-agwa ha onwe nnọọ ihe unu si ha mee unu ga n'ihu so ha mee ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị unu.